really compare? Awanje. Jaja. Jaja. Are we on the verge of new world? It's a natural story. On family, Boda. I'm over 30, almost 40 something million. No, Boda, man, and the mother, million. And majorly, we know nwangwo, we know Ogbo, we know Otaro, we know you be hearing them, but I will take alone. You say now, start from now. What I go, Malaya go soon, million dollars. Make a okra will okra young, okra, also, Menanyas, one, I believe you. Why, Oma? You get it. Now we move the channel over there. Aguata, I want to cover. Aroma, aroma. tomorrow and the men often die of heart conditions. They practice democracy. I have a look at Miliana or nwangwo ka nnapụta only line ebe a wee abụ nwangwo mmiri nke a setu aga ọ bụrụkwa ya bụ ka mmiri ewe ọbịa amara nwanne iji a na-aga n'ihu nke a bụ mmiri si achị n'ike ebe blọk asọ ha ya bụ esekoro as Sahara, barren, as dry season, extremes are dangerous. We have seen too much, we have suffered enough. Our leaders are operating. The promised mountains, heaven and earth, they perform worthy. Every season we pass, every harvest we end. We Akpo town, nwangwo. Spring water number 4. Okay, November 4. November 4. 1st August. 1960. Yeah, come back. Wow, 1960. So this particular thing in flavor will go ancient. You understand? Ancient. I just say governments without opposition are more dangerous than lions. Their insinuations are sinister, frequent assassinations, bloody civil war. Tyrants are so cruel they annex their neighbors to enlarge their own kingdom. Their guillotines are in their hands to cut off the heads of their rivals. They listen to tales and suffer. Mana, ndị mmadụ adịghị echukebezi mmiri. Ndị mmadụ adịghị echukebezi mmiri. Gotago. I na aṅụzi pure water. Now, one of the best water mmiri ga-enwete. Natural, pure. Always cold and chill. You got to go in when you will man natural water. I am a baby in the boy I jan also. I am using in Laba and a can, Daba sachet. But below my boat, and a 2 million layer, Yano way near then, and I can will link an Akpo. You can go on this page, you can go down, you see about Ogbo. Me are very, very healthy. No go say about that. So, I got one at the moment. Welcome to Nwangwo spring water. Okay, to get about Nwangwo. Yes. About Nwangwo. Okay, to go to Aguata
Now, there is one funny thing about all this natural water, and I want you to observe it. This guy sitting on the table. He had a finger roll there. Oh, just a minute. He had a finger roll there. Yawo 1 million roller. And I da rap yawo. Sequel in their natural land. Nah, ba. Careful, yeah. Mini sineni. Ina eba na o. Ipa ago. Mani neko se apota. Picture look here. Now, do you see how pure the water is? Now, I want you to have a good look at it. So, whenever you hear nwangwo, oh no, Ogbo no attack order. Enweghị dị iche egbe na egbe. Ihe a bụ nwangwo. So for ndị apụlụ bụ nwangwo before ma ọrụ dị mmiri na nwangwo na mmiri nwangwo. Next, anyị egosi na anada n'obodo a mana aga na-ewetara onye ya. Ọ ya ka ga-ebuli ijere adị nkwụ ihe anyị bịara for discovery and also documentaries. Iwe nwe ihe kọnwụrụ ụmụ gị. Ọ bụla isi esefa na Joseph bute lụọ nwaanyị mmụọ nsọ datụba nwunye niile. Enwe ihe kọnwụrụ ha dị historical ha ya abịapụ n'anya na-ama site na agbọ ife afọ ntị adịkwa si n'obodo. Ife anyị pụrụ alụ since 1960, August 1960. Oyibo ihe nchọpụtara on my discovery concerning our natural streams right now. Almost like every mmiri dị ike n'obodo a na ala Igbo ndị a gbara ọkpa ebe ahụ and ha chọrọ ịrụghị ihe ebe ahụ. Ha rụchara ihe. But sometimes the major question is, why do they always come to our natural stream? And then I have something like this. Either is a up here, more and to say in civilizer. But then that project now abandoned project at the end. And we be in survive. And we need the lema basala need. And we need the lema basalo bani. Or quickly, 1960. Alụlụ di ya n'Ogbo, alụlụ ya na Nwangwo, alụlụ ya na Obizi Ụga, alụlụ ya na kega mmiri ahụ enwere. You must see a structure. Alụlụ ya na Tamananka, alụlụ ya na Kigasifa. Enwere ife akọwabeghị anyị mana ka anyị na-ejegodi anyị ji nwayọọ na-eme nchọpụta na-ewepụlọta na-atụ alụ emechaa eziokwu ga-apụta ife. Sọọtụ na nke ikpeazụ a afọ anyị ga-azazi ogede maazị eziokwu ga-apụta ife na nke ikpeazụ a. Simodie.